Daalụnụ, asọmgoechi na-ezere. Achọrọ m ịgwa gị nwa bụ nwoke, gị nwa bụ nwaanyị na-ene m anya na-ege okwu m. Achọrọ m ka ị mata na ife nji wee na-ayọ gị wee na-asị gị kpeweru onwe gị, kpeweru mmụọ so gị wee bịa ụwa, na ife anyị nwere bụ ofu Chukwu okike, nke ndị oyibo na-akpọ the creator God. Ka anyị ghara ịlapụ chi anyị kwesịrị ị na-enye ekene, je na-enye chi ọzọ ekene, na ọ ga-eme iwe a na-ewe mmụọ ahụ so anyị wee bịa ụwa, nke okike zitere ka o nyere anyị aka bụ chi anyị. Achọrọ nke ịmata na ihe eji ekpere ndị mbụ na ndị egede, eke bụ mmụọ, oye bụ mmụọ, afọ bụ mmụọ, nkwọ bụ mmụọ. Ihe anyị nwa bụ ndị Igbo ji ahụ anyị na-ekpe ekpere, anya sị anya na-akpa ya kpọọ eke, kpọọ oye, kpọọ afọ, kpọọ nkwọ, ọ mmụọ ka ha bụgasị. Oye otu a Mọnde dị, Mọnde bụ mmụọ, Tuzdee mmụọ, Wenezdee, Jenụwarị mmụọ, ihe niile a. Mana ụka abịago ma anyị ife ndị a niile gbagwoju anyị anya, anyị ada aghọtazi nke bụ nke. Onye ka m ji wee chọọ ka m gwa gị na otu ihe nọ na ihe anyị nwere bụ ofu Chukwu bụ ebe nwezie angels, nke a bụ abịasị gị ya guardian angel, bụ nke bụ chi gị, bụ onye nke nwere ike ịnata nwa oke gị na mmụọ. Na ife otu esi ekpere ndị mbụ na ndị egede, na ọdụ ka otu ọ ga-abịa ijekwuru mmadụ ma ịbịakwute ịkpọ m na-asị m biko m nyerugoro gị aka ma ihe dị otu a. Otu a ka anyị si akpọ ndị mbụ na ndị egede sị ha nyere ụnụ anyị aka, ihe eji ekpere ka ha wee nyere anyị aka. Ọ bụrụ na ha bụ chi anyị, mana anyị na-enye ha nsọpụrụ, maka na asị na onye bughị ụzọ siri ite ga-ebu ụzọ mkpokọrọ ite. Ha bụ anyị ụzọ wee bịa ụwa. Ihe eji akpọkụ ha bụ ka ha nyere anyị aka na-emeziri anyị. Achọrọ nke mmata na Jizọs a ị na-akpọ ndị mmadụ ji egwu ndị pastọ ji egwu ndị mmadụ wayo. Achọrọ m ịmata na ndị pastọ ahụ ị na-afụ nwere mmụọ ha na-ekperu, mana Jizọs ebugo ewurugo Jizọs. Achọrọ m ịgwa gị na Jizọs a na ọdụ ka mekọp ụmụ nwanyị. Mekọp ọ ga-abụ ite ya wee pụta ezu, ọ bịa kọva gị n'ebe ndị mmadụ nọ. Onye mere ndị pastọ abịa ewuru Jizọs wee meghee ndị mmadụ uche, mee ha ma mfụ nke bụ eziokwu. Mgbe ị na-azi be gị ifichazie mekọp ahụ ha tere, ịfụzi otu ha ga-adụzi. Mgbe ahụ onwe ha pụtazie, ndị pastọ hapụtazi wee jezi ebe nke ha eje kpere ha ji eme. Onye mere na ọ bụrụ na Jizọs ya na afọ Jizọs dị pọwafụ. Achọrọ nke ịmata ndị a niile na-afụ na anwụ nke ịfụrụ onwe azident, ifiri na ndị a na-enwe azident na a na-akpọ Jizọs bifo ha nwụọ. Jizọs ha azọpụta ha. Gị na-afụ onye ọkụ na-agba na-akpọ Jizọs mana ọkụ na-agbagbu ya. Ị na-afụ ndị a na-ekpekere ekpere bụrụ ụka n'isi, ma ha na-emegbu ndị mmadụ. Ha bịa apụta n'iru ndị mmadụ, ha ewuru na a na-akpọ Jizọs na ha na-ekpe ekpere, pụta n'ihu ndị mmadụ na-akọnfuz ndị mmadụ. O mee gị ga-afụ nke bụ eziokwu. Achọrọ ka ịmana ihe ndị ọcha ji eweta Jizọs ka o mee gị ghara ịma nke bụ eziokwu, ka ị ghara ịfụ ife. Ọnọdụ ka nwanne m nwoke Uchenna Eze Nwaokolo, ọ bịa na-ekpe ekpere, ihe ama na ọ gwụrụ onwe ya n'ọgwụ. Nne-ese ndịrị ego, o were ego m jee na-agwọ ọgwụ ka o wee gbuo m, na-eri ego m. Nse ndị eri ego ka ọ gbara mmanụ ya ha bụ jee na-agwọ ọgwụ, onye na-edesiv ndị mmadụ, na-akọ asịrị na m na-eme nke a na-eme nke a. Mana ife ebe ọ na-ekpe ekpere, ịfụnọ ndị ahụ bụ ndị anyị na-afụ na-anọ n'isi oche n'ụlọ ụka na-eme ife ụka, na-ebu Baịbụl n'isi, n'ọfa bụ ndị gbogbuo ha n'ọgwụ. Ọfa bụ ihe nsị na ha ọfa nwetara mekọp pụta ndị mmadụ ịfụ iche na otu a ha dị na ha amaka. Mana ịba ahụ ime, mgbe ha fichazi mekọp ahụ ịbazi ahụ ime, ịfụ na n'ọha bụ dimon ịgwụ afụrụ anya. Anya ka njiwe na-akụzi ka ị mara na nke onwe gị nwere chi. Ọ bụrụ na ibere ivuo chi gị, kwenye na mmụọ gị, mmụọ nsọ gị wee bịa ụwa, ya guardian angel, ị na-ekpere ihe na-ekene Chukwu okike. Ife nwere ofu Chukwu God,
Jizọs ya ịfụ bụ mụ na gị na-abụ ife nchọkụ unu ghọta. Achọkụ nghọta Jizọs ahụ bụ mụ na gị na-abụ. Kpebere onwe gị, kpere ibu na onwe gị ka ife gabara gị ọfụma, ka a ghara ị na-erizi gị, ka ị ghara ị na-eji onye ọzọ a na-anarụ gị in the name of na ọ na-edi Jizọs. Owu Jizọs ọ konfuzo narụ gị nke ị nwere enwe. Onye ime njiwe na-akụzi unu ihe a, adị m enwetaghị ohere. Ana m adụba bizu mgbe ọbụla ana m agba mbọ ka m na-ewepụta oge ka m na-akụzi unu ihe. Otu a nọ na onwere ọya m anaghị agwara m agwọ ọrịa ime mmụọ ọbụla, any spiritual sickness, disease, ka ana m agwọ ha ncha. Ndị arụ a niile ma maka ya, onye mere egwu ji atụrụ ha, ọ mmụọ bụ egwu a na-atụ m atụ. Onwere ọrịa mmụọ ma HIV, ihe niile a bụ spiritual sickness. O nwere ọrịa niile ụfọdụ na-ayacha n'ụbọchị nke taa, ọ spiritual sickness, mana ha marọ. Ị na-aṅụ ọgwụ nwere ihe ọ na-arụ, iju ụlọ ọgwụ emesịkwa ya ịṅụ ọgwụ niile ọ da-arụ ọrụ. Onwere ọrịa ma anaghị agwọ. Any kind of spiritual sickness ana m agwọ ha nche nne from A to Z. Ma ndị ma anaghị agwọ, ndị ọbụla nke iji egwu ọgwụ wee megide mmadụ, a na-ese ndịrị mmadụ ọya, ọ bụrụ na ise ndịrị mmadụ ọya ahụ wee rịtọ n'ọrụ gị, adị m agwụ ya maka na ihe imete ka ihe ejisi wee buru. Achọrọ ka m gwa gị kwee n'onwe gị, agbagharazina ka ndị mmadụ ghara ijizi wee na-acha anyị. A na-akpọ Jizọs kpụ Jizọs n'ọnụ. Ọ bụrụ na Jizọs a dị ike, ndị mmadụ ama na-eji eme arụ, abịa were ya wee desi igbu oge. Achọrọ nke mana ihe ndị mmadụ na-akpọ Jizọs bụ mekọp ka ji wee kpuchie onwe ha, mana ịbazi na nzuzo bụ ife ha na-eme ịgba n'aka. Nwanne m bido taa kpewere onwe gị, bere ivuo n'onwe gị, mana o nwere mmụọ gị na ya so. Onye ka m kụziere gị.